n'ugwu nwannụnụ nta tụrụzeze tụrụze nwannụnụ ugwu nwannụnụ nta tụrụzeze tụrụze ị na-ebe ahụ eme gịnị tụrụzeze tụrụze ana m atụrụ nne m ose tụrụzeze tụrụze ịtụ uche ose mee gịnị tụrụzeze tụrụze ntụsi ọjọọ na ikwu nne m tụrụzeze tụrụze chikwu nne gị na-emenụ gịnị tụrụzeze tụrụze chikwu nne m n'afọ n'opi tụrụzeze tụrụze fụkene ka isi afọ pipiro piro piro so nwoke n'ike n'ike so nwaanyị n'ike n'ike ọdụ mbere pipiro pipiro piro piro na akachitere egwu a ogene chadoro n'enu yege yege ụdara ịsa yege yege ogene chadoro n'enu yege yege ọchadola chado yege yege kpoko kpoko yege yege ụdara ịsa yege yege echefuchana m egwu a biko na onye chetara ya mee ka mmalụ onwekwanụ ka m ga-esi wee nweta ya bụ egwu biko na meenụ ka mmalụ o nwere ebe ọ na-agụ onye bata ghọrọ onye bata ghọrọ ọdụm chadoro achadoro yege yege ọ chadoro achadoro yege yege ifechapi wọ igbo bụ sọ mma ekene m unu eji m n'aka na gị na ezinụlọ gị na unu nọsi mma aka m bụkwa m unu nwaanyị Ngozi Mmadụ abịa n'ahịa izu tata bụ orie igbo niile asị m ka ụbọchị tata ka ọ malị gị na ezinụlọ gị mma ma eke ma nkwọ ma afọ ka ha ncha ka ha malụgaba tata bụzikwa ngwụsị izu ụka anyị ji ewepụta mgbede ọma oge akụkọ mgbede ọma o nwere akụkọ m ga-akọrọ unu akụkọ ifo bụ akụkọ a na-anyị nke a ka anyị ga-aga n'iru wee kọọ akụkọ anyị tata ọ bụ gịnị ka anyị mara ihe gbatara Ogwumagana ji ese ije ese tata ịtamụ gbagide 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 wee gbakwasị n'oge Chukwu kere ụwa. Oge Chukwu kere wepụ ụzọ ka ihe niile ka ana ka osisi ka ọhịa ke mmiri kechaa ihe niile kee ma anụmanụ tupu o kee mmadụ. Tupu Chukwu ekewe mmadụ o zipụrụ mbe ka o jee n'elu ala ka ọ malụ ka a na-adị. Oge mbe litụrụ n'ala mbe wee fuo ero. Unu mana mbe na-ere adịka mbe wee dara ero onye wee ribe wee ripuo afọ ya wee rahụ ụra abalị 7 na-eteteghị etete. Chukwu enego anya mbe mana ọ fụghị ya o wee zipụ Ogwumagana ka o jee mara ihe ji mbe malụkwanụ ka enu a na-adị. Oge Ogwumagana litụrụ n'ụwa o wee fụ na ana melụ pọtọ ana dị ka ihe ọ ga-abụ ịzọsi enyi ụkwụ olupuo ana mere pịrị. Ogwumagana wee jiri nwayọ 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 wee na-aga wee na-ese ije ese. Oge ọ gagidere wee fụ ebe mbe nọ na-arahụ ụra wee kpọte mbe ya na mbe wee soro wee naruo wee ruo n'igwe wee gwa Chukwu ka a na-adị. Oge Chukwu mechaziri ihe niile wee zituo ụmụ anụ niile n'ihe niile ndị nke okele ụfọdụ n'eluigwe wee zituo ha n'ala. Ogwumagana ka chilikwe nwayọ nwayọ a wee na-aga ije ma luo tata Ogwumagana ji nwayọ nwayọ aga ije. Ọ nke a kpatalụ na Igbo si na Ogwumagana si na ọ gaghị eji maka na ọkụ
n'ọhịa, rapụ usoro ndị nna nna ya si wee gaa ije. Ifochakpi wọọ. Kedu ihe Igbo Amaka TV chọrọ iji akụkọ a wee kụziela anyị? Ndị be anyị, unu n'anya kịta nke bụ eziokwu, unu afụ na ọtụtụ n'ime anyị ejiligo maka ihe ọnọdụ anyị fụsiri onwe anyị, nke anyị tinyekwuru onwe anyị na ya, nke obodo anyị bi na ya tinyere anyị na ya. Anyị arapụ mkpụrụ n'usoro ndị nna nna anyị ha wubere anyị na-emezi otu ọbụla. Ihe niile n'ala Igbo kịta nwezi ka esi eme ya. Ịnụ nwaanyị nwee ka esi eme ya, ịnụ ini ozu nwee ka esi eme ya. Ihe niile n'ala Igbo nwezili ka esi eme ya. Onwezi nke ọ na-abụ anyị na-eme anyị echeta ka ndị gboo si wee mee. Ha melie ndụ dịrị ha, ha melie udo adịrị ha, ha melie ọganiru adịrị ha. Mana kịta anyị chọziri ịbụ nwa chọrọ ibu nna ya ụzọ mụta diọkpara. Anyị chọziri na anyị awaga anya, rapụzie omenala anyị, ntọala anyị, ihe niile ndị nna nna anyị ha, ọkụ nna nna anyị ha gụnyere anyị n'aka, anyị arapụgo ha, chọọ ka ọ nọrọ n'aka anyị nwụọ pịị. Ka anyị rapụkwa na iji maka na ọkụ na-agba n'ọhịa. Rapụ usoro ndị nna nna anyị fasi eme ihe. Ka anyị hapụkwa iji maka ọnọdụ anyị nọ n'ime na ka ihe si wee dị. Rapụ ntọala, rapụ omenala anyị, rapụ ejirimara Igbo ka ọ kpụtọọ, ka ọ nwụọ anyị n'aka. Ka anyị rapụkwa na iji maka ya wee mee ya. Ngwakwanụ, ọ ga-adị n'izu ọzọ, oge anyị ji ewepụtala unu mgbede ọma, oge akụkọ. Ngwakwanụ Igbo nwe m, ka emesịa nọ.